edemede Igbo mebee mkpụrụ okwu. Nke taa anyị malitere na je, maka n'oge gara aga anyị kwụsịrị na ị. Anyị ga-ebidozi taa na je. Je eji emepụta mkpụrụ okwu bụ jaa, jụọ, jee, ke, kedu, kelee, kụọ, kpị, kpakpando, kpakpando, kpachara anya, kpachara anya, kwi, kwe, kwatuo, kwụsị, le, lee, lịa, lekọta, me, mere, mụ, mmadụ, me, ṅara, nee, nne. Start. Ṅụọ, ṅụrụ, aṅụrị. Bekekwana na mkpụrụ okwu anyị na-akpọ aha ugbu a bụ ṅụ, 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 ṅụọ, ṅụrụ, aṅụrị, nwe, nwa, anyị, nwa, anyị, nwunye, nwafọ, nwafọ. Nke a bụ ṅụọ, nke a na-ada ka na-aṅụ mmiri ọṅụṅụ, ṅụ, nke a na-ada ka nwa, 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 nwaanyị, nwunye, nwafọ, nye m, nyere, onyinye, obodo, oroma, odo, ọba, ọka, ọkụkọ, pere, pụta, pụọ, rie, rahụ, ripụ, sachaa, siri, sonye. Anyị nọzi na ịsha. Ọ eziokwu na anyị jiri mkpụrụ edemede ọzọ were malite, mana ebe uche gị gara aga bụ n'ebe ụda ahụ na-aga. Ịsha, nshịkọ. Unu amaghị bụ nshịkọ? Ọ na-adị ka azụ a na-ebute na mmiri, ọkwa ya? Nshịkọ. Gị mechie ọnụ gị. Ti, tere, tabiri, teta, tinye, unu, ube, udo, ụlọ, ụzụ, ụkwa, vụọ,
za, za, zere, zije, wee dịrị gabazie. Ugbu a anyị elebega anya na mkpụrụ edemede Igbo niile nwere ka ha si ada ụda na mkpụrụ okwu. O nwere nke ịghọtara? Jụzie ajụjụ na Facebook peji m, aga m akọwara gị karịa. Mana ọ bụrụ na ihe mere masịrị gị, aga m achọ ka ị mere m ihe omume. Aga m achọ ka ị werekwazie mkpụrụ edemede ndị a mepụtara m otu mkpụrụ okwu nke na-esitere na nke edere, kama denyezie nke gị n'onwe gị. Ọ ga-adịzi n'oge ọzọ. Ndewo.